Ọrụ Igbo ekene m unu. Nne mana asị mmadụ kịta gbuwe ndị bụ ndị irie ndị ka na ịbịa kpe ekpere kịta kpegidewe ndị bụ ndị ibe ka na asịgoro anyị mewe kịta na most of your family people ya ada. I swear before you. Ọ bụrụ ya na-agwa mmadụ ahụ m ilu dị n'ezinụlọ ji kacha alụ n'ilu niile dị n'ụwa. Ilu ezinụlọ ahụ batụ m na-efe stata bụ onye mụ na ya bụ ofu ihe ọ sị na mmadụ ama ngafie. And afugokwa m anụgo m so many stories ofu ya ọnkụ nwanne dadi nke a nwanne gị na ya si na nna unu eburukwuru Joseph nwanne to nwanne ịma mma na ilu dị ebe ahụ nke a bịa kacha egbu mmadụ. So asị gị kịta na asị anyị kịta anyị kwuwe kịta that we should just ndị ilu anyị bido dawa na most of your family people ya ada before ndị ilu self. So enwere na gana si ihe dị n'ezinụlọ bụ agwọ abalị a na-amara ebe o tinyere isi ebe isi ya dị. Agwọ ifuru n'abalị ịma side ebe isi ya dị. Ilu dị n'ezinụlọ ihe gbukwana mụ na ndị ibe m ihe gbukwana gị ihe gbukwana m.